ụmụ ibe anyị ekene ụnụ nwanne ụnụ nwoke nọ nso na-ekene ụnụ. Anyị si ka udo dịrị n'ụbọchị nke taata. Anyị na-ebutere ụnụ ozi ọma gbasara ndị Igbo. Anyị na-ebutere ụnụ ozi ọma gbasara ndị kwere n'ihe otu kwuru, ndị a gọziri agọzi, ndị sikwa na Igbo ga-adịkwa mma ọzọ. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ndị bịara isi na ihe ahụ nna nna anyị ha mere na anyị ga-eme ọpdeti. Onye oruoro ọbịa, onye oru hụrụ ya si ụzọ nke ọzọ ụzọ dị ebe ni. Anyị na-ekene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kenezie ya ukwu isi kwọ nwa bụ Amadioha na onwe ya. Ụmụ ibe anyị kwadoro akwado wee bịa. Anyị mere nkwado bịaba, anyị kwadoro akwado. Ama ụnụ amakwa ya na-akpọ nkwado. Ụnụ amakwa ihe na mmadụ kwadoro akwado. Ọnụ oyibo, we are prepared. Anyị ji ihe a na-akpọ cancer rescue campaign. Ọwụ because na etiri cancer ebe ahụ, ihe awụ general diseases, ihe mere nna nna anyị ha. Maka na ndị mmadụ na-eche na a na-asị eke ị na-asị na nna nna anyị ha mere nke a mee nke a, kedụkwana ihe mere na ha enweghị ụlọ ọgwụ? Onye gwara gị na ha enweghị ụlọ ọgwụ? Ndị ụwa kịta na-eche mgbe ọya gbuo ha before ha aṅụ ọgwụ. Nna gị adịghị otu ahụ. Kedu the source of sickness? Ị mara source of sickness, ị mara na ihe ị ga-eme. A sị na prevention is better than cure. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. That is the philosophy of ndị Igbo. That is why eji wenye gị ofe. Kedu ihe ofe na-arụ? Kedu gị ofe? Because ofe wụ ofufe. That is what you call worship. Why ndị Igbo ji wee kpọ ya ofe? Why? Because ndị bụrụ na ndị anaghị asụ Igbo, ọ bụghị ije na skuul na-ame agbechede gbegbegbede agbechede gbegbegbede. Gịnị bụ ofe? Kedu ihe mere ndị Igbo ji wee kpọ ya ofe? Kịta na-aga na-akpọzi ya supu stew. Igbo amakwa ihe na-akpọ stew. Ụnụ nwa m ihe na-akpọ stew. Ndị Igbo ofe ka anyị ma. Ama m ihe na stew ahụ, ama m ebe o si bịa. Amaghị stew na ọwụ asụsụ Igbo. Otu a ka esi confuse gari anya everywhere. Ịghọtago? So ihe anyị ma bụ ofe. Kedu ihe ndị Igbo ji akpọ ya ofe? Ihe ahụ homework. Ị nara oju nwanne na nna gị, ọ na-enwezi ha afọ ọzọ enwere ike ịba ihe a wee ba ya ofe. Ịma na ofe bụ ihe na-efe efe na ihe na-efe, nnụnụ na-efe efe na ihe na-efe efe bụ ofe. Kedu ihe mere ji wee kpọ ya ofe? That is the mbụnọ a na-ekwu. Ịma na anyị agwara m na anyị kwadoro akwado wee bịaba, wee kwu ya prepared. Agwara m na Amadi unu echere egwuregwu nwanne Amadi ọ bụghị, this is not a joke. Ọ bụrụ joke. Ihe ọbụla na-eme n'ala Igbo today, all the emege prophesize, all of them from A to Z. Everything na-eme n'ala Igbo today, our destiny from A to Z, including those ordinary, is a destiny. It's as simple as ABCD. Now ndị Igbo bịara were ofe tinye n'iru, etinyere ya n'iru so that ka enwee ike, because otu aha that your body, ahụ gị ahụ ị na-afụ anya, that your blood, ihe dị n'ime the blood aha wụ nnu na-ebugo the information to the brain. All salt in your blood na-ebufe that information to the brain. Yes. Ha wee nye gị ọha. Unu na-eri ọha. Ọha bụ eletrik. Ịmaghị? Ọha bụ eletrik. Enyere gị dị ọha to boost the electric in the salt, reduce the current so that you prevent high blood pressure. Ọha bụ ọgwụ high blood pressure. Ọ na-reduce blood pressure. Ọha ka eji wee nye gị ọha ahụ ị na-eri, ofe ọha ahụ ị na-eri. Ndị Igbo anaghị edebe ofe ka ofochi mgbe ndị gboo. Ọwụ ndị ụbịam ama ebe ndị ụbịam si bute ụbịam na-emezi esi ofe dosa. Ofe carry ha one day, no more vitamins, no more ingredients n'ime.
ofe karịa one. That's why ha ji wee ka ọ dị na aka ọ bụrụ na a na-eji ego ya ego asị na a na-eji ego ọha na ego eji egote ọha adịghị mba, ọ dị na be ha dị. The source of blood pressure bụ excess salt in your blood. Go and verify. Ga verify. And ihe nnachi gwa gị ya ụdị tin na-egbu 90% of ndị Igbo today. Aga m agụrụ gị ya one by one mere nna nna gị ji wee mee those things ha mere. Na-ege ntị ọfụma o. Aga m agụrụ gị ya one by one why you die untimely death today. Number one. Number two, diabetes. Number one, blood pressure. Number two, diabetes. Gịnị mere ha ji wee weta onugbu a na-eri ofe onugbu? Why? To prevent diabetes from coming. Yes. Ngwasịa gị ga verify ya. Ọ ya ka eji eri ofe onugbu. Number three, ulcer. All those oya na-egbusi unu, oya na-egbusi unu, preventing it is better because you need the whole ọgwụ for anything. You don't need medical unu ọgwụ bụ they produce fake drug to send you to hospital. You got to go. Just ha just produce what they think. All ndị nwe pharmacies nwe ụlọ ọgwụ. Ọwụ na enweghị ọgwụ ị ga-eje ụlọ ọgwụ mba agụ egbu ha na. You got to go. Yeah, is marketing is about creating consumer and production. Simple. You got to go. It's common sense. All na pharmacies nwere pharmaceutical company, they have to create nonsense so that you can get now. But nna nna gị for those things wee nye gị dị ofe aha niile na agbafusie na etufusie ya. Chọwa shop na ana Igbo na ka nọ. Ị gaghị enweta nwu chọwa shop na ana Igbo now. All those things bụcha ezigbote ọgwụ to prevent these diseases. Ma ọsa nchụanwụ iwere nchụanwụ mee na tea na-aṅụ every morning, ị gaghị enwe malaria. Iwere nchụanwụ kụma nchụanwụ ụnụ na-eri, iwere nchụanwụ boil ya every morning, were honey tinye n'ime ṅụọ ya, ị gaghị enwe anything like malaria. Mana ị ga-echebe mgbe malaria daa gị chọwa ọgwụ malaria. Ọwụ na every morning ịpụta n'ụtụtụ were nchụanwụ tinye na ya na mmiri sie ya n'ọkụ 15 minutes, wepụta ya were honey tinye n'ime honey ṅụọ ya, ị nweghị ike inwe diabetes, ị nweghị ike inwe malaria, never. But mba, ị gaghị eme ị na-ata nkwobi, ịtasịa nkwobi ṅụọ gouda 6 bottles of gouda, taa nkwobi. Nna nwanne, iri akpụ na ịta anụ bụ the worst food you can eat. Akpụ nna gị nyere gị bụ about alchemy, the way they do it ka na-ekwu, ọwụghị maka ihe ị na-eri eri. All the process of doing it ka na-ekwu maka ya, so that you can learn science how these things work. Mana iwere iri akpụ n'ụtụ, iri akpụ n'ehihie, iri akpụ n'abalị, ịta anụ, ọ na-ata nkwobi. Eji nkwobi ama onye nwere ego. Ịfụ mmadụ isi ya aza ka isi agụ, ị na-achọ ihe nke ọkwa mmadụ ka ọ agụ bụ ya. Ihu isi mmadụ ọ dị ka ụtara akpụrụ akpụ. Ọ before na-eru 40 years BP ya na-akụ 500, ihe o ritere n'ọnụ. Ụmụ ibe anyị kwadoro akwado amadi, ihe anyị bụ ụmụ amadi ọha. Anyị wụ the messenger, we bring the message. And if you iwepụ amadi ọha na ana Igbo nwanne, go me responsible. Say na no nso gwara gị the messenger of amadi ọha na iwepụ amadi ọha na ana Igbo nwanne, ebe ị na-eje offline. Because ọwụ na imego sayensị before, ịbụ na imene sayensị before, then ịma na ihe na-aka ọsụ, ihe na-agba agba, ọ ya bụ ihe eji enye electricity. Ịghọtago? Ọwụ na if you misdirect energy, onye gị explosive device. The same energy ahụ channel lụọ ya, onye gị electricity. If you control energy, anger, if you control anger, onye gị electricity. If you don't control anger, onye gị explosion. It's as simple as ABCD. This is absolute pure science. So ihe ụrụ na-akpọ ekwensu mislead, uncontrolled anger. Because a na-eproduce msibara gị asị na mprovoke oge je wetara gị video, were video add there to it, then I produce anger.
produce anger enweghị channel ebe mmeti dị anger ọkọs ọwụghị ekwensu explosion abịago. That is ihe na-emetụta asị ndụ. That is what you call ekwe. Ị na-achọkwa ekwensu, you not know na even iwurugo the ekwensu without knowing it. Ịmaha na isorogo na the ebe na ekwensu ị na-achọgharị iwurugo member because ị na-asụ Igbo. Gịnị bụ ekwe na Igbo? Gịnị bụ ekwe? Ọkwa ikwere ekwe, agree is ekwe. Gịnị bụ nsu? Ịghọtago? So all these things nna gị debere simple, debekwe hidden maka ndị nkịtị we always because nwanne lee anya ka m gwa gị something. Ọkwa ifuru n'ụlọ ụka a na-akwụ tight n'ụlọ ụka. Ịkwụ tight aha ka ndị Igbo na-akpọ imesalaka. To pay your dues you have to pay the dues. Gịnị will pay dues? Nwanne, the life is about balance. You gotta go. Oh, life will balance. You must pay your dues. You must pay your dues. That is what they call tithe. Can you hear you wepụ ya tenth one? Tenth because 10 to 1 0 10. So that means they will crush you before they have 11, which is awele. 11 is awele, 2 line. Who's awele? 10 will crush in 1 0. You will turn to 0. I got crush it to 0. Then clean again before you can see road. Nka na ụzọ imesalaka bụ nka na ụzọ, then ime awele bụ technology. It's as simple as ABCD. Anyị dị nkwadobe, we are prepared. Amadi enweghị ekwe igwe nne ijua on your own. Ndị na-achị ụwa bụ the information ka eji achị ụwa. Life is knowledge. Ama is knowledge. Amadioha is knowledge. So ndị nke ya ka ọ na-enye amamihe. Sọsọ onye ọbụla ọ kpọrọ his son ka ọ ga-enye amamihe, ị gaghị ekete ya n'ike, ị gaghị awata ya n'anya. You can only imesi ọgwụ gị ezigbo ịba on top. Ịwa anya ọgwụ gị ịba iwu send o send Buhari oruhurie o send ka oke hụ na akpọ ya from Sudan. Unu si oke hụ na akpọ ya that man from Sudan. O send ya. O send because nwanne unu aghọtaghị ha na-akọ. You don't understand. You got to go. So ndị ji information about life can control life. That is, there is no other way unless me ji info, because info is in for that is why they gave you instruction. You gotta go info, that's why they give you instruction. So ihe a na-ekwu about in any explosion happen from inside outside. If not, it's not explosion. You must have an implode. So what you see outside is implode, or the reaction of the implode ka ị na-afụzi outside as your omume gị na-aga ka onye ara ka onye isi adịghị mma. You got to go. So what about just because of na anyị na-afụ ụgwọ ka ụwa si aga? Mba nwanne, as above so below. As above so below. You must understand the cosmic before you can manage them in your hand. You must understand it before you can manage. If not, ị gaghị ama ihe ihe na-amaghị. Nwanne ị ga-eme ihe na-amaghị. Ị gaghị eme ihe na-amaghị. So onye mmadụ maka ọ ga-eme. Oh, just because izi mmadụ isi ndị Igbo they want to be in Nigeria. Nwanne ihe ahụ solution. This thing, that thing is not a guarantee that na ịpụta from Nigeria that automatic ticket will happen and Igbo become paradise. It is kebe that thing, where kebe dere ya? Kebe dere the thing na enwere something. So unu ka no far. You so ihe a na-eme. You don't tell it just na-ekwu about country ka ga-asị na country is not special. Country is not special. Nwanne also kwado gị bụrụ one ndị na-achị ụwa they are ke ha na-akpọ ya corporations. Ha nwere country. Ha nwere companies na Nigeria, nwee companies na Japan, nwee companies na Saudi Arabia. So ọ bụrụ about country. Ndị na-achị ụwa nwere country. Ha ga-agwa gị, they will tell you they don't need come ha GM. Ha asị free trade, free market. You got that? So but anyị nwa na onwe anyị duto na ya anyị so n'ihe a na-eme. So anyị na-akọtu na-akpagharị because anyị so n'ihe a na-eme na agwa na eziokwu ọ dị n'ụkọ egwuregwu. Amadi and sọsọ ihe anụ anyị na-ekwu ebe a. Sọsọ ya bụ only amadi na-enweghịzi ihe ọzọ. There is nothing else. Isi na asị jụọ onwe gị eziokwu. Look inside the mirror and prove to yourself.
nwanne ọ bụrụ aba because a na-ekwu sometimes a na-akọ ihe a na-akọ ọ dịka in our new place n'ala nsọ anyị all this instruction of nna nna anyị ha through food we will prevent disease. All this is it's common sense. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Then ihe a na-akpọ disi ekwensu unu na-ekwu okwu ya ihe ahụ control of anger. Nwere onye na-enwere anger. You must be careful how you provoke people. Because unu amaghị na TV ma okwu mmadụ kwuru n'ọnụ all those things wụcha all way of generating electricity which in gịnwa na onweghị nọkwa into electricity as a human being. Somebody can provoke you then misdirect your anger, inwe explosion, inwe ọnwụ nwụchu ma inwe ọnwụ ike ma ọ bụ just or destroy your life for nothing sake. That's where you say na people you associate with decide your destiny. People and ndị mmadụ aghọta how destiny because you might just don't know about magnet. Life is magnet. That is why I na-efu telephone na-ekwu okwu all those things with magnetic wave. It's about magnetic wave. So anyị kwesịrị ịdị careful n'ihe anyị na-eme. That's why anyị ji aba ndị ndozi ọdịnala anyị na-ekwu okwu ma ndị nsọ ala anyị anyị na-ekwu okwu. Look, ndụ a na-ebi ya ebi. A na-ebi ndụ ebi. So you must follow the principles. Ọ bụrụ na ị chọrọ ịpụ ndụ, ị chọrọ ịpụ uru. Ịchọ ịpụ ndụ chọọ ịpụ uru, you must follow the processes of life. Ndụ ahụ abụrụ jọsụ ndụ agha ndụ enwere direction. Nwanne onye enweghị direction na end up ebe ọ na-eme expect. And you must choose your friend. You must. Nwere mmadụ na-akarị akarị nwere mmadụ anyị akarịgo ị na-ebi ndụ anyhow. Ihe anyị need now, how do we mobilize? Ịghọtago nwanne ihe need mind. He need mind. You meta the mind, everything is okay. Ndị Igbo enwere mind, they have no mind because the mind is Amadioha and Amadioha is no more there. And the land will go because enweghị any structure that will make the land stay. Enweghị, there is no structure that will stand the land. Ọ na-eme omenani. Gịnị bụ omenani ọ na-eme? He have no idea ihe ọ na-eme. Ọ just all over he want to all over Igbo and he want to be Igbo. He want to be Igbo. But ihe enwere foundation. Ndị eze nọ na political power, they all of them believe in Christianity. Most of them believe in Judaism. Most of them believe in Islam. So there is no foundation that will make the land stay. Enwere foundation. Ọwụkwa na ọdịghị ọwụ na ọdịghị not because of why ọ ga-eji ahụ ndị ndozi ọdịnala na-ekwu nwanne gee ntị. The spirit inside you ọnya ji gị ndụ. Ọ bụ gị ji ndụ ọnya ji gị ndụ. So ọ bụ the spirit we go and choose because ndị mmadụ na-asị chie nwanne chi bụ ihe ọjọọ, ọ mmụọ bụ ihe ọma. Chi bụ negative energy, then mmụọ bụ positive energy. Ọ bụ ngụ nwa need clean that chi, you need to clean it. Ọ na clean ihe or destroy ya gị. You got to ndị mmadụ na-achị chimu na nwanne odoga ya na these people na nwanne I need a study. We need a study. We need because that's why I ga-ekwu ihe anyị na-ekwu. Anyị need a study. That's why we are working very hard. We make sure na anyị nwetara akwụkwọ anyị so that our people we bụrụ mmadụ. Adekwe na chimu nke nwa na-akọgheri. Chi God dị more important than Amadioha. Tell me. Ọ sị Chukwu oke abịa ma. Gịnị wụ Chukwu oke abịa ma? Because you want to put Chukwu there. Chiasia. One all those things ya bụrụ ya bụ ihe a na-akọ. If you go to exam, you can write exam all the whole akwụkwọ eju je pass ya akwụkwọ. Mgbe teacher ga-abịa mark ya akwụkwọ odoga ya na ihe buru class n'isi. Oh, because of na ibu ụzọ wee decha. Mana iburu class n'isi ịfụ ya. You got that? Oh, just chiasia nwanne that's na ị na-abụ na iji ikwu ya ọ naghị adịghị mma n'ọnụ. N'afa chi m mba na n'afa chi gị mba na chi bụ ike asị gị na ike ọma ka ike ọjọọ. So all those things a na-ekwu about life force
this life force now, all na ịghọta ha about this explosion kwuru before na Ekwensu just misdirection of energy, anger and all those things, you will end up the same place ị na-eche na ndị nke ọzọ ha na end up end there, destruction. Because ịma ha difference between this chi, you don't know, ịma ihe a na-akọ, ịma ihe bụ asa, ịma na eji wesị gị saa ya asa, ịma ha eji wesị gị saa ya asa, but you don't know, ịchọkwa na ịmụta nke ọ wụzi latest na ọsị chie because ọ chọrọ ịpụta n'ụlọ ụka, ọ makwanụ nke ọ ga-eji. Nwanne onye fere eze ka eze na-eru, soro ndị ma ihe, isoro ndị ma ihe n'ụwa gị, nwanne enweghị mgbe ị gaghị ama ihe, ji ụmọsụ mara ihe, because onye na-eso onye isoro onye ma ihe, nwanne enweghị gị ga-esi ya, it's not possible, ị ga-amarịrị ihe, because ihe nkịta ji otu anya afọ ukwu onye ha anyụ ọgbụ agbụ, ọkwa ihe kwuru, a sị na ihe nkịta ji otu anya afọ ukwu onye ha anyụ ọgbụ agbụ. So kedu uru ọ bara gị na ị chọrọ ime omenala, jebido omenala na-eme nwere ihe ma kedu uru ọ bara gị? Kedu benefit gwagoro? Kedu benefit? A ga-ebute arụsị, a ga-ebute arụsị, even arụsị nwa na-eme ahịa ihe ọ bụ. So what is the odoge anya na isi adịrọ gị mma, ị chọrọ arụsị, you want to bring arụsị, but ị mara na ihe ọ bụ na how do you, ka ihe ị ga-emezi ihe ị na-amaghị, imepe grupu arụ kwụsị arụ bịaba arụ nkewa nkewa kịta na oke imepe na grupu, ka ihe ga-emezi ya, ndị mmadụ abịa na soro chọrọ gị bịa, ka ihe ga-emezi, ka ihe ga-agwazikwana ha, imepegonu grupu a na-eme omenala, ndị mmadụ abịago gwazie ha na ka ihe a ga-emezi, what are we going to do from there, from that moment imepere the group, ndị mmadụ chọrọ bịa, because ndị mmadụ na-achọ where is truth, they are looking for truth, but ha ma ha na truth adịghị ebe ha na-eje, ịghọtago, truth adịrọ there, truth must be true honor, truth is about, because all n'ime the creation, the creator, the Amadioha itself na-achọ ndị nke egbe na-achọ isi nne, egbe na-achọ isi nne, Amadioha na-achọ speki na-akpagharị onwe ya. Oh, you know, don't need to, ọwụghị ngo nwa ya agwa ya nyanwa na onwe ya, because onye nwa with the mind of everything, ya nwa with the universal mind. So ọma onye wọtụrụ ya, he knows who what it, ọma ya, you don't need to tell him. So ọma ebe ọ na-eje, ụjọs ị na mmadụ dakọtara deceive onwe ya, ị na worship Amadioha by power, by force. You cannot worship by force. You must behave in a way ọ dịara ya masị na onye kpọsa ihe onye kpọsara ka ọ na-ere, ị ga-eme ịkpọsa agba ilu, ndị na-achọ ndị na-ego ọjị abịaba ego ọjị na nke gị, ị nweghị ọjị na ihe nwere agba ilu ka ha ya abịago. So ọ ihe ị kpọsara ka ị ga-ere, ị gaghị abịa by force. You want to worship your ancestors, you want to worship Amadioha, or you want to worship Chukwu oke abịa aba nke nwa nke nwa nke nwa. But that is not the way. You must honor yourself, humility kama nke si akpọ ya akpọ. You got to go before ihe ahụ ị na-eme expect abịa. You got to go ọ na-ama na-abịara onwe ya, ndakwa ndị Igbo ji wee nwe data abịa ma ha, but ndị mmadụ ama ha na abịa ma ha na-ekwu okwu ọ bụ arụ ga is the body. You got to go because all that body ga-eproduce ihe ga-eme ka Amadioha itself bịa. All way of iwu na idebe ahụ ga ahụ clean, then amaghị abịa. That's why eji ekwu na a church is house of God. You got to go. Just ihe ahụ allegory ka a na-ekwu maka ya, but ndị mmadụ worship bụziri arụsị, worship where the body instead of what is inside the body. Ha sị gị thou shall not worship graven image. The body is a graven image. Ụga is the image. Ụga egbe bụ gịnị? Mirror is image. But ndị as your God, you see how they destroy you. Even ma ndị nwasị ha eze na area ha ga-asị God, but if you remove that ụga which is the image, the earth you see is image. Oh, mirror, earth will mirror. So ihe a na-agụ Amadioha and the earth, obu and the ụga, obu because obu bụ isi, ihe eji ebu ihe bụ isi, and the ụga is the earth, is about isi na ọdụ. Osimba, oh God, also from Israel. Now gwanum, how can these people survive? Gwagodim, how can somebody like this survive? Can tell me. How can some people like this survive? Because that's why these people common electricity.
electricity will the easiest to do on this earth, to produce electricity. Easiest is everywhere around you. Everyday a na-agbagharị, a na-akọgheri. Ihe dị mkpa n'ụwa bụ destiny anyị na-ekwu. Ihe ọbụla dị mkpa to every living human being bụ ihe anyị na-ekwu. Because without destiny, Igbo will not stand as one body. You must have one God before you have one body. If you don't have one God, you cannot have one body. It's not possible. So Igbo cannot stand without Amadioha. O nweghị ike ime. And ọ bụghị ijeje were God ọzọ, because ihe kpọrọ nkịta ka ọ na-aza. But ihe a na-ekwu, that thing na-ekwu ọ serve the purpose. Ọ na-serve the purpose. But unu amaghị na the body ị na-afụ afụfụ is a tormentor. That the same body you see, because onye bụ arụsị is a tormentor. So God ọ bụ na ị na-akpọ ọ ka onye si eme ka ekwesị akpọ ya. Chukwu ọ bụ na ị na-akpọ we react. Abịama is a tormentor, the headmaster of a tormentor, and he will torment you. Ịda na ọ gbara gị ama ọ na ọ gbagburu gị agbagbu, because amaba ama. Ịda na ọ gwọrọ gị ịba ọ na ọ gosiri gị ndụ. Ịghọtago? But ndị be anyị anaghị aghọta dịtị. Onye na-etu ochi na-agba ama ọ ma dị Chukwu ọ ga-akpọ, ọ bụghị nke ya agba ya. Onwe onye na-etu ochi ya na-agba ama ya akpa Amadioha, ọ gaghị eme ya. Onweghị onye na-arụrụ aka ga-akpa Amadioha, ọ gaghị eme. Ọkpọ ya mbọsị izi, kpọ ya mbọsị ịbụọ, nke ete isi akwụ ya ọsị mba, ọ ya agba ọsọ. Ọ gaghị ekwe eme ya. Ana m agwa eziokwu, because nna nna anyị ha all those things, nna nna anyị ha use police. Ha nwere all those things, ha nwere security department, but in a different system. Ọ bụghị this kind police nke today. Police nke aha dị iche. Ụdị polisi nke a na-abịa nara mmadụ bribe na street, ọ bụghị taa. Nna nna anyị ha mana everything about life is wave, and no wave ka iji eche uche. So and yesterday and tomorrow is nothing but a memory. So ha maka ha si use wave against the evil doers. So that thing ka dịkwa ruo echi, because you want go out with the same man of yesterday, and then go out with the same man of today, and then go out with the same man of tomorrow. Yes, you are the same. Onweghị onye ọzọ. Ị na-achọ ancestor gị. Nwanne gịnị bụ ilu ụwa? Ilu ụwa balance. Ilu ụwa simple mean balance. To balance. It balance because ihe a na-ekwu ihe mmụọ. Ihe a na-ekwu ihe ịgọ mmụọ nwanne. Isi ịgọ mmụọ because nwanne anaghị agbanarị ya n'ọsọ. You must balance the equation. You must balance the equation. Ị ga-ele ụwa. Ọ bụrụ na ilo ụwa ịwa. Ọkwa na ilo ụwa nwanne ifesi your own issue. You got to go anaghị agbata ya n'ọsọ. Oh, because of na anyị bere ebe a na-agwa gabata Amadioha enwere ihe na-enye anyị. Ị na-akwụ anyị ụgwọ. So isoro Amadioha enwere benefit anyị nwere n'ime. No. So ọ na ọ na-asị ya Amadioha nwe nke si Amadioha ọ ga-arụrụ ya amamiọsọ ga-arụrụ ya. Wee jụọ ya nwanne, ọkwa knowledge ka ejide arụrụ ihe ama. Ọkwa knowledge dị. Yes. So ịma ihe bụ amamihe. Don't you know what is wisdom? Don't you know what is amamihe? No amaka a na-ekwu maka ya. No Amadioha ka a na-ekwu maka ya. If you remove Amadioha, you can never develop any single science in this life as a people. If you remove Amadioha from your sense, thinking faculty, you can never develop single science, because all the way back at this knowledge can had developed every single science, unless you the position of those things in about God, the numbers, Hano, then you marry Hanako. Amadioha is the head, and I am why we are the head, scientifically, cosmologically, and physically. That's why we placed Amadioha for foundation and the head, because I am scientifically, how will we develop a physical science with this thing? And I am now with this thing, our land, and we should make our land pour from the position on.
never, not today, not tomorrow. We want to worship. Ihe ọbụla afra na worship, ihe ọbụla afra na worship. Ebutere ha cross from Rome, eburu ha. Ebutere ha nka, ebe nka ndị ọcha aja na asị ha aja na asị ha. Gịnị wa aja? Ọsọ ihe wadị na village ha. Arụsị ndị obodo ha, arụsị ndị village ha. So you prefer arụsị ndị obodo than the God of universe. So wụzie na enwere one man pịrị ha pịrị apị desa na village unu mesịa nwụọ, iburuzie dị ha pịrị apị febe. Iburuzie dị ha pịrị apị febe. Ndị mmadụ. Danny, ọwụhụ him does not mean because of him. Mgbe ị na-amụ nwa, if people give birth, this is not the same sperm from that man, but that sperm go inside the woman is whether man or woman. So him does not mean man and she does not mean woman, because woman have in her stomach male child and the female child. So all those things are just about energy, or about because of man. Every man have breast and they have everything. So because one is more this and one is lesser this and one is more that and lesser this. So what about just about figure? We don't talk about figure here. So when you say he, does not mean that he is man. No, it's two of them together. So but the movement of the energy is about the movement of the energy, what they represent. So because na ekwuru he or not because of nwaanyị or nwoke, no, ka ha okwu ndị ntaka. So here you use he because of the representation of it, or about man or woman. No, enwere feminine energy, enwere positive and negative. Positive the inside man and woman. Positive is whether man or woman. So because of na akpọrọ ya he or bụrụzie nwoke na nwaanyị mba. So ka okwu all ndị ntakara na-eche like that. Onye man and man positive is not about male or female. So now every male contain positive and negative, every female the same thing. So yeah, so anyway, anyị nwa ndị nsọ ala Igbo ịghọtago ihe anyị wes na ndị nsọ ala Igbo na enwere ike ịmanụ na ama sayensị ahụ na-eme na ama ha ihe ọ bụ na that's why kwa na ya na kwara improve na science. We are not improving in Africa in science. Anyị nwere the school self me afọ sikwe nke ikwu science ekwu. Anyị nwere na akwụkwọ ịghọta. So and ndị mmadụ ha nụzi ha na nsọ. O nwere nke anyị na-ekwu okwu one day ọ sị na Facebook ọ sị na nsọ ihe ha na-asọ ndị village ha onye amapụrụ n'iwu. Ofu onye wee jụọ ya sị ya bụtụ a na-akpọnụ Bible akwụkwọ nsọ na ọsọ because of na Adam tara mkpụrụ isi asị ya tana. Can you imagine a book of 700 and something? Ọ bụrụ osisi Adam tara mkpụrụ osisi ewerezie kpozie dị akwụkwọ rụrụ arụ maka na Adam tara mkpụrụ osisi o chefuo na ihe dị na Bible ahụ dị 700 and something. So osisi ihe this man kwupụtara o ji wee sị na Bible akwụkwọ arụ because of na Adam tara mkpụrụ osisi. mana ọ dịghị ya ama ha na aba Adam ihe a na-ekwu Adam tara mkpụrụ osisi aba political structure ka a na-ekwu maka ya. Ha ama ha na ihe a ji wee ti datin dia na onweghị gọọmenti nọ n'ụwa chọrọ ka his citizens fụ ụzọ. They want to reveal something for you about how the government work. The government will deprive you knowledge. Ọ ihe a na-achọ ikwu na that God si Adam atakwana tree of knowledge. You got to go about yeah about the mind. Well, Eve feminine principle, Adam was masculine. So nwere mmadụ nọ there, ya just mind ka a na-ekwu maka. But this guy believe na Adam tara mkpụrụ osisi asị ya tana. So no ya mere akwụkwọ Bible ji wee wụrụzie akwụkwọ nsọ. Mana asị in English akpọ ya Holy Bible. Ijuzikwa the same person again. Why is eji wee kọzie ebe ọ bụ na n'Igbo ọ wụzi nsọ ọ bụ arụ nsogbu adịghị. Why kwa na-eji wee kpọzie arụ na English ọ bụrụ Holy Bible? So that means nsọ wụzi holy n'Igbo in English. So nsọ wụzi holy. You got to go. So I got to man na nwanne sometimes ị na-achị kọwara our people something.
I don't know what is wrong with them. ịghọtago ihe ị na-afụ kwewụrụ nsị ahụ ị na-afụ nsị ahụ ị na-afụ nsị ahụ ọ gago refine nsị ahụ ị na-afụ so chemical. So o nweghị ka ị ga-esi wee ganwu na sayensị without processing nsị. Ọ dịghị possible. That's why you akpọ ya sayensị, because there is no how you can do energy with something life on something fresh. You must remove it from fresh, change the condition. Change the condition. Oya ka na-ekwu maka ya. That thing ị na-afụ na the unmanifested is the most manifested. Oya ka eji wekpọ ya nsọ. Is about to manifest and unmanifest. So ọ na ngị nwa na onwe gị, your behavior you don't know Amadioha, that means you are unmanifested. Ebe ahụ ka ihe ahụ ị na-ekwuzi arụ nọ. Then ọwụ na ịma manifest, then ọrụzie nsọ. Ịghọta the meaning for the two na ọwụ na if you are unmanifested, that na onye aha na-ekwu ọ dị real. If you manifest the same nsị aha, the same science aha ka ị ga-eji wee rụọ nuklia eji egbu mmadụ, the same science ahụ ka ị ga-eji wee rụọ nuklia eji develop electricity. So but these people agaghị aghọtanwu, they cannot differentiate this thing. Thou shall not, thou shall not. So anyị nwa na onwe anyị bụ ndị mere understand the natural law, natural principle, the divine law that govern the universe. Divine law, all the same universe ya hakwa na-ejekwa etiri isi ụlọ mmadụ. Ọkwa ya na-emekwa hurricane, ọkwa the same universe ya. But for you enwere ike hurricane aha bụ arụ, gwa ihe o ji mbisi ebe mmadụ. But o nwere ike ọwụ na ndị agha na-eme ihe ọjọọ na ọ chọrọ you want to destroy the place or destroy ya. Mana for you ọ bụ ihe ọjọọ. But for that hurricane ọ bụrụ ihe ọjọọ. Ịghọta? So our people ọwụ na ịghọta ha all these languages ka ha si arụ ọrụ. Then you have to jụọ asị akọwara gị nwanne, jụọ ese onye asị na onye ajụjụ anaghị efu ụzọ. Ịghọta? Ndị Igbo nwere nwanne anyị nwoke yesterday na our group jụrụ ajụjụ si gịnị bụ ajụ. So ka m nwere opportunity a wee kwuo ya ebe a. Ịma na ndị Igbo aghọtaghị asụsụ Igbo. Ajụ ahụ ị na-agwọ agwọ, ị na-aja ajụ ahụ anyị ịgwọrọ ya agwọ. Gịnị bụ ịgwọ agwọ? Ịgwọ agwọ bụ something ịrandụrụ up, ịrandụrụ ya up, ịgwọ ya agwọ, ịrandụrụ ya up. Then gịnị bụ ajụ? Ajụ wụ repetition, ịjụ ajụjụ, to repeat something, that means frequency. So ndị Igbo ị nwere ike ije jụọ onye Igbo na-aka ihe bụ frequency, oje na Google ọsị gị, oje na Google ọpịa Igbo translation Igbo frequency Igbo, ọ maghị na frequency Igbo anaghị translate in English, because onye ọbụla nwere ihe a na-akpọ that na be ha. That translation afọ bụ na ha mere basic, ọwụ because of the real meaning they make it basic so that they will create a market language for market, or for real meaning. You got to go. So ịjụ ajụjụ wụ to repeat something. Ịchọrọ ka repeatere gị ihe ahụ onye ahụ kwuru abi, ịjụzie ajụjụ repeat, that means ị na-achịkwa with frequency, because frequency wụ repetition of particular issue or concurrence. As you na life bụ about energy, frequency and vibration. So this energy now, repetition of every energy changes condition or vibration of this, and the vibration level of vibration of energy decide what they will produce. That is why you gana those mberi and he ga-afụcha those things agba around. That's why agwọ ju edere that place well because agwọ electricity current. Ị ga-afụcha ya dị, ị ga-afụ ya dị, ị ga-afụcha mmọnwụ ka ihe mere ndị Igbo ji wee dị deeper in mmọnwụ and all those snake symbols too much, because we understand the energy, frequency and vibration. We understand them very well. So that is it. Ọ bụrụ na ndị be anyị ndị Igbo mara ihe nna nna anyị ha debere anyị, enwere any sophisticated government on this earth than Igbo. Enweghị.
because aghọtara m anọgo m n'ala bekee for this political structure in Europe for 15 years. So and aghọtakwara m Igbo structure politically the more sophisticated than ever people think, because anyị anaghị practice here and anyị amara ya. That's why ndị Igbo ji wee wụrụ ndị nkịtị na Nigeria. Ọ na anyị na practice Igbo political structure enweghị, there is none. Amụbeghị onye ahụ amụ na amụbeghị onye ahụ amụ. If you practice Igbo political structure, amụbeghị onye ahụ amụ. Ndị aga na-agbara ya odibo ka m na-agwa gị, I'm telling you, before God, before Amadioha and the man. Ọwụ na anyị na practice Igbo political structure na our foundation of political ideology bụ Igbo philosophy. Nwanne America, even America nwere ike sef na-etere anyị mgbu. We set up American institution. Ndị Igbo set it up. Ndị Igbo set up American institution. Go and ask George West, George West, go and verify. Ihe ọbụla gwara gị ebe a George West. We set it up. Ndị mmadụ a na-akọ today now. And then agba this the same people. Gọvanọ ga-abịa ọsị gị ya bụ onye ụka. Ị na-asị ụka ọrịa wụrụ problem. Ihe a na-ekwu na gọvanọ, ihe a na-ekwu you are governing. Ka ihe wụ gọvanọ, gịnị, what does governor means? Ihe a na-ekwu maka ọ bụrụ about somebody want to, ihe a na-ekwu about the political interest of a sovereign entity. So what about we are Christian, the Islam cannot come here. One, this is about negotiation. Oh, na ị na-eme nsọ ala, iwe onye amaala, ịghọtago, ọ iwe onye nsọ ala, ị na-achị ọchịchị n'ala Igbo, and this is ala Igbo now, Amadioha with the foundation of political ideology. So anyị soro ya na-aga. Ị gaghị atụ onye Islam egwu, because ị ma na the interest, onye Islam nwere ebe ọ gaghị aga, because ọ ma na interest, o nwere ebe ruru interest, you need negotiation. Nekwe ebe ọ ya ha aga, because ihe onye Islam ji wee dị violently and proud na-abịa n'ala Igbo bụ na ọ ma na Amadioha is not there. Ọ ma na enweghị mgbe ị ga-eji nwu that Christ. You cannot accept foreign Christ from Rome and na-asị ndị mmadụ eme na accept Islam or Judaism. Ị nwere right. Ị nwere right, because nke ahụ ijikwa fake. Nke ahụ iji fake, ọ na ọwụ fake gwa m. Ị gaghị na-aji kpọkpọ Christian sị na agaghị ebute Mohammed. Who told you? You are talking about somebody from Rome and telling me not to bring Mohammed. Ka ihe dị iche na Mohammed na Rome. Gịnị with the difference between Mohammed and Rome? You have somebody onye Christian. We are Christians. We don't want Islam. Christian from where? Ebe ka Christian from Rome. Tụkwana ihe na mbịarambịara na azụ n'obodo onye ọzọ. Mbịarambịara ọ na-azụ eze n'obodo onye ọzọ biko. So you will fade away. Nwanne ị ga-efade away. Nna bụ eziokwu. Because ị nwere backup. Ị mara ebe dị energy lies. Because there is a force within the Christ, which is in the Western people, Maya. They know how they operate. With the Christ is an imagination, and they know how they use it, and they know how everything. How ebe ndị ozu mara ebe isi ede. That's why the success. Ị maghị ebe ndị ozu ị mara the law of Christ, whether ihe ị ga-eme na ihe ị gaghị eme, ị ga-eme ma violation to the institution of Christendom. Ị maghị iche mara otu anyị si wee nwechasị something na ala Igbo ka ha si wee nwekwa na Christian, you don't know. Ma ndị amaghị ihe dị ihe anaghị eme na ihe a na-eme, ha amaghị. Ị na-eme political structure, ịmakwa na this Western nation ya na-akpa Judeo-Christian religion. That means is fundamentally rooted in Christian. The political structure in Europe, Western world, from America, go and verify. Ya na-akpa Judeo-Christian religions politics. Ha na-akpa ya gajụ ese. So that means the political ideology is Christendom. In Islam is Mohammedan emirate, is Mohammedan. In Islam is Mohammedan philosophy, ideology that guide the political structure of every Islamic nation.
ụmụ Amadioha, where are you? Kedu ebe unu nọ? You want to worship Amadioha is worthy. Ke ihe wụ your problem? Fear. Ị na-atụ ụjọ. Gịnị ka ị na onye enwe ihe ogbe enwe ihe ọ na-agwafu? Why are you afraid? You can only be afraid of false prophet, not God. The only dangerous human being will false prophet nke ga-deceive gị. Ọ bụrụ about God. There is no dangerous God, there is only dangerous human being. There is no dangerous God, there is only dangerous human being. Ndị ga-edufu ga-edufu, ndị ga-ezu gị oshi, ndị ga-agba gị ama. Without any physical entity, there is no violent evil. No, there has never been, and there will not never ever be. Never. Every evil on this earth is done by living entity. Every evil by living entity, whether man or woman, whether animal or whatever. So ihe ị ga na-atụ ụjọ wụ human being. Even a na-achị anyị tụwa anyị na-agbara lion ọsọ, gbara lion ọsọ. Ndị mmadụ na-egozi lion dosa na ya na ka na-azụ ya ka nkịta. Ndị mmadụ amatago na-asị na all those animal a na-asị anyị gbara ọsọ, na all those animal adịghị dangerous as they said. If you bring lion na ya adịghị zụọ ya, ịzụsịa ya, gịnị ya wụrụ enyi? Simple. Mana ije train lion, nkịta enwere nkịta train to kill human being. Nkịta ahụ iruo nso tagbuo gị nwa. Mana ifu nkịta train to defend human being, iruo nso gịnị ya wụrụ enyi? So that is how human beings are. Ọ na somebody gwa gị na Ifeanyi is your enemy, every day na agwa gị na you believe oye, Ifeanyi will become your enemy. Enwere ike Ifeanyi will your best friend, but you believe that man ihe ahụ na-akọ, ibu Ifeanyi ahụ enemy gị without ịmakwa onye Ifeanyi bụ, and they say that cannot judge. Ịnọkọta nnọọ ikpokọta ndị mmadụ nọọsụ na ha mere nke mere nke. Nwanne ngụbara ụnụ kwụ Nigeria, ụnụ ama ndị mebiri ya, ụnụ ama ndị mebiri Nigeria. Amaka ya na ha like ikwu okwu. Ụnụ ama ndị mebiri Nigeria. Go and read history. Gaa gụọ history of Nigeria mara ka o si mebi na akọgịrị. Gaa gụọ history. That's why nji agwa ụnụ ihe na-eme ụnụ si ụnụ n'aka until ịkwụsị ime hypocrisy. Until ị bụrụ onye eziokwu na eziokwu bụ ndụ. Until then, sọsọ ihe ọjọọ will be attracted to you. Sọsọ ihe ọjọọ will be attracted to you. Maka na asị na energy recognizes themselves through vibration, not through appearance. Until ị mara eziokwu bụrụ onye eziokwu, because Amadioha bụ onye eziokwu. Amadioha bụ eziokwu, is truth and nothing but the truth. Until then, sọsọ asị asị ka ị ga-ama, and the asị means hate, and the asị means deprived, because ọ ihe kpọsara ka ị ga-ere. That is who you are. Ihe kpọsara ka ị ga-ere, ị gaghị akpọsa ihe nwe, ị gaghị eme kpọsa mango erepụ. So all those things ị na-eme, ị na-ekwu, that thing ga-abịara gị, they will come to you. All those things, they will come to you. Enwere unu na-echekwa na enwere na ndị ugwu ga-eme nka because that is your world you live. That is your world you live. Anyị nwere onwe anyị bụ ụmụ Amadioha mana ndị agha enweghị ihe achị. We know. Anyị mana ndị agha enweghị ihe achị. Ndị agha na-egbu egbu, ndị agha na-egbusi odosipụ ha na-egbu ihe onye kwuru, mkpụrụ onye kwuru ka ọ ga-ahụ. Ịghọtago? Mkpụrụ onye kwuru ka ọ ga-ahụ. Onweghị ihe aja ka ime anyị n'ala anyị. Mana those people na torment inside their brain because ha hụ ndị eziokwu, ha meziri road. Ọ ya ka m na-agwa na about this Ekwensu, how you provoke, you develop all this explosive emotion. Ọ ihe a na-akpọ Ekwensu. It's explosive emotion. Ọ nwere any entity in another place a na-akpọ Ekwensu na-akpagharị na-achọ ndị mmadụ. Mba. It has never been and it can never ever be. So all your reaction, then the language ekwe and nsu. So I make it up, separate the language, define the both of them and join it together. That is how language are created. That is how languages are created. Separate the two, define them and join them. Ekwe and nsu, simple. That is explosive device.
that is anger. That is misdirection, misleading of anger. Simple, nothing more, nothing else. Now you see why your life is misery. Ị na-achọ ebe nsogbu gị si, mana ana m agwa gị how your problem comes. He will send prophets everywhere. Everywhere there has been prophet from the beginning. Enwere ndị amụma. Ị gaa na primary 1 enwere teacher na primary 1, nwee teacher na primary 2, nwee teacher na primary 3. All of them teaches different things. So ọ bụrụ ka anyị fara ndị amụma dị bụ since, mana enwere ndị na-akpọ ndị amụma ụgha. Ụmụ ahịa na-akpa amụma ụgha. A sị na a na-ama ọkwa mmiri maka ozuzo. Ka anyị mụọ ọkwa mmiri maka ozuzo, erubeghị ya mbụ. Amụma amasị ọkwa mmiri, amụma gbusie ka ihe na-eme na egbe eluigwe agba. Egbe eluigwe Amadioha. Ọ gbasịa mmiri ezobe, we see the land of milk and honey is coming after us. The land of the milk and honey. Mmiri ga-ezo, the rain will fall. Anyị nọ n'ọkọchị. Ụgụrụ. Anyị agafeghị ọkọchị banye n'ụgụrụ. Mmiri ga-ezo. Amadioha gbasịa. Anyị nabata Amadioha n'ime mmụọ na eziokwu. N'ime mmụọ na eziokwu. Ozi nke mmadụ ga-abịa from Rome. Gwa m na ihe nna nna m mere bụ ihe ọjọọ. I believe it. Ihe isi adịghị anyị mma. Isi mkpu na isi adịghị anyị mma na agaghị ekwe. Ndị mmadụ ka na-adị proud wee na-ekwu datin. Onye ọbụla kwu datin ebe nọ ma ya ezigbo ọra. Anyị gwara gị. Onye ọbụla sị gị na nna nna ya mere ihe ọjọọ, ezigbo dirty slap. Isi ya ngị nwa bụ onye ọjọọ. Because ụlọ nna ya rụrụ ụlọ mkpọ aja. Ihere na-eme ibi n'ụlọ mkpọ aja. O jechọọ ego ruo ezigbo ụlọ. Bịazie gwazie m na nna nna ya mere ihe ọjọọ. O ka ezi ihe mere iji werụzi ụlọ ọfụ. Ị ka ebi n'ụlọ mkpọ aja aha na akpa nna gị rụrụ ụlọ, nna gị ọrụrụ ụlọ. Mmadụ dị n'ime ụlọ ka nna ụnụ rụrụ ụlọ. Mana ị na-achọ ịrụ ụlọ, ị chọrọ ịrụ ụlọ. Nna gị agbakwa ha moto, ị chọrọ ịgba moto. O ruzie na nke Amadioha, ọ sị mba na nna ya mere ihe ọjọọ. Anyị si na anyị wụ ndị ndozi ọdịnala. Anyị sị na anyị wụ ndị ọdịnala. That means o shoro gị na there is something not correct. Not by our ancestors, no, but by human being. Ndị nkịtị. By ndị nkịtị. Because of misleading. Because of their lower consciousness. All those things apị is telling you about you mold your mind. About how you mold your mind. A na-agba that ihe all image. Those things apị is nothing but image about how you mold your mind. Worship physical something, idol. You lower yourself to the level of worshiping idol. Because believing on this nonsense is idol. You can never personify idol and begin to worship. Amadioha has no image. Amadioha has no image because it's a mind, it's a wisdom. Ndị mmadụ na worship ego. Worshiping ego is worshiping idol. Onwe ezi ga-akpata na ego. But is worship because of money. Worship idol. Simple. Ị na-eme ihe ọjọọ because of something. That means you worship it. It's as simple as that. So nweghị mgbe a pụtara asị na apịrị ihe apị. They want to show you inside ihe na ha afụ anya. They want to reveal how you occupy your mind with materialism ka na-akpa again. Ndị mmadụ eburu dị si n'afe. A ka na-anwụrị ha nke ha mere eme. Ha na-emesi nke ka njọ. Ị na-agwọ mmadụ ibi ọ na-eto afọ. Ịmakwa ihe na-akọ. A na-agwọ mmadụ ibi ọ na-eto afọ. Ọ ihe ha. A sị ya na your mind ị na-ata afụfụ because of na worship your lower thought. Because ha sị na akọ uche na echiche. Ịkọta iche ya echiche. Ịghọtago akọ uche na echiche. Aka na-ekwu nke o mechara eme na o jee n'ọhịa, nnukwute ọhịa, jee gbaa nza.
agụchabeghị nke ahụ na o ji gba nza o buruzie nza aha kpụọ ya akpụọ n'efe aka ekwuchabeghị nke o mere eme onye na-agba ibe na-eto afọ simple. This person ga-apụtakwa publicly nwanne kedu because mana sometimes I anaghị like iji ike ekwu because o nwere ka ị ga-esi iji ịfụ ihe na-akọ asa na mmiri dọrọ na-ejudoro nwa nkịta. Onye ara na-asa ahụ gbara ọtọ na-asa ahụ, onye na-asa ahụ gbara ọtọ na-asa ahụ, onye ara pụtachiri akwa gị gbapụ ọsọ ịgbara ọtọ chụbụ ya ọgụ a bụ onye ara because onye gba ọtọ ya ọgụ a. Ịgbara ọtọ na-asa ahụ onye ara bịachiri akwa gị gbapụ ọsọ ịgbara ọtọ chụwa onye ara yi akwa ngwa gba ọtọ ka onye bụ onye ara dị ya. Kedu onye bụ onye ara igbu ọtọ na-asa ahụ onye ara bịara ihe chiri akwa gbapụ ọsọ ịgbara ọtọ chụwa onye ara ka onye bụ onye ara ọgụ nwana. So ndị a bụ ụmụazị anyị, they are our children, they are our own people. Even though ha mara something they don't know, but iche chọrọ ha mere argument there ọ wụsị ngị nwatara iberibe ọ bụ ha nwa because ha nwere ihe ha ma. Kedu ihe na-eme argument with them? Dapụ ha mgbe ọbụla ha ji wee too. Whenever children or students are ready, the master will appear. Whenever the student is ready, the master will appear. Then kedu is the reason of the argument? No, make no sense. Because also ekwu that in nwanne echi kwuchie ọ gaghị aghọta ihe na-akọ. Ọsọ gị kwurie taa 100 million years ọ gaghị aghọta ihe na-akọ. Then until the person is ready. Nwanne anaghị agụ nwata mara ihe pụọ n'anwụ, anaghị agụ nwata mara ihe pụọ n'anwụ until ịba jide mmadụ ga-asị ya ịmana ịba na-eme gị otu ị gaa n'anwụ dị na-atọ ezigbo ụtọ. Ịba na-eme gị ị gaa n'anwụ ọ na-atọwa ntị kama mgbe ị ga-enwetazi onwe gị mgbe ị nọdụ na anwụ aha ịba gị kwụọ 45 mgbe nke ị ga-ama na na anwụ na-ebu ịba. Ọ mgbe nke ị ga-ama na anwụ na-ebu ịba nwere ike ị gaghị ama na anwụ na-ebu ịba. Mgbe nna before mosquito nna anyị ha ma na anwụ na-ebu ịba ka ihe eji akpọ mosquito anwụ why eji akpọ mosquito na-akpọkwa anwụ nọ n'igwe anwụ why eji akpọ ha na-agba anwụ because nna anyị ha before mosquito anwụ na-ebu ịba. Ndị be anyị ayachabeghị nke ahụ ebutezie mosquito gota ruru unyu dọta eburu mmiri agbapụ bohol ebe a agbapụ gota ebe a egwuo tọkapit ebe a eni ozu ebe a eburu the same water from distance aṅụọ ruo etu ọsị typhoid jie. The worst thing bụ na vitamins adịrọkwa na their body because ha rie akpụ na otu eri akpụ na eri akpara. There is no vitamin because of vitamin you boost to your immune system. You got to go antivirus ka o nwee ike i defend you from all these diseases. Ndị enwere no vitamin inside them ọṅụọ mmiri ruru unyu anwụnta bụ malaria ata ya everyday ha na-aya ọya na normally ị kwesịrị ịya ọya ịfụ mmadụ anya nachara edi ejena ọ ṅụrụ aṅụrụ nkwe ihe ọ ṅụrụ. Ịfụ mmadụ anya nacha yelo onwe ihe ọ ṅụrụ ihe ọ na-egosi gị na onye adịrọ ndụ, onye adịghị ndụ because anya ahụ ọ na-egosi nwanne in psychology n'anya ka esi ama ọkachara acha. In psychology n'anya ka esi ama ọkachara acha. Onye iche ịma na ahụ dịkwa mmadụ na-anya n'anya iche ịma na ahụ that's why o ji eme ịṅụọ mmanya enege anya mkpụrụ anya mara, ịṅụọ aṅụrụ enege anya na mkpụrụ anya mara, ị na-ebe akwa na mkpụrụ anya ka o si apụta anya mmiri isi na ifusie n'anya. So ichi ime onye ahụ adịghị na ya na mkpụrụ anya odo oge anya na this people lack vitamins. Ọkwa na ha enwe mkpụrụ isi because of lack of proper education. Mkpụrụ isi juru even ha hapụtara mkpụrụ isi kọna show shop so na the most of the best mkpụrụ isi enwere. Anyị nọ n'ala bekee anyị we are crying na anyị nwere mkpụrụ isi anyị na-ata ihe. Anyị enweghị mkpụrụ isi anyị na-ata. Ndị nọ n'Afrịka nwere ndị nwere ike ama ndị kịta na ndị nwere ike ama ha na ndị nwere ike otele amaghị ya na onwe ihe ndị a na-enweghị. Ọwụ na m nọ ebe ahụ m gara esi ofe everyday by day nsi ọha tata esie m onugbu echi nwanne ka afọ ha azụ na anụ mmadụ ubere ga-ata azụ na anụ ọ bụghị iwu na were mmiri na ọha sinye
ṅụọ ya aṅụọ. Simple. Ị kwesịrị ị na-eri ofe every day by day, every day by day, every day. But mba, a na-eri indomie indomirido. Ebe e nwechara ihe a niile ọ hapụ ya je buru indomirido from China. Odoga ya na there is something wrong here, nwanne nwere something wrong here. This thing dị die o, ofe niile adị die, ofe a mmadụ na-eme ncheta otu a, ara ofe a na-agba m ka mmadụ hapụ na-eri indomirido. Nwanne, anyị need antibiotic, ndị a need antibiotic. Na-ajụ ha kedu ihe indomirido ji aga ahịa ebe a? Kedu ihe mere indomirido ji aga? Achọrọ m ịma why. Because enwere reason. Indomirido nwanne Maggi white, ọkwa sọ Maggi white with spaghetti na finish. Ihe anụnwa ka ofe ọha mma kịta wụzi chawama. Achọpụta ha na indomirido ha na chawama, and everything will foreign. Shawarma from Turkey, achọpụta from China ha na Turkey. Achọpụta ha na efi Hausa, ha erigide ha efi Hausa, rigide efi Hausa, rigide efi Hausa na tasuya. A na-eri efi Hausa. Ewu Igbo niile nwere ewu Igbo niile. Igbo na-achị ewu, ọ bụrụ efi. Igbo na-achị ewu, Igbo na-azụ ewu a efi anyị na-azụ efi azụ. Ihe anyị na-eri bụ ewu. N'afa ya, si n'afa ha mara ihe unu na-eri. Ewu ka unu na-eri, ọ bụghị ehi. Achọpụta unu na-efi Hausa. Ihe ọ bụla ịfụ nna nna gị enweghị, nna nna gị anaghị eri, nwanne ị kwesịghị iri ya. Ka ihe mee nna nna anyị ha anaghị eri. Ọwụ na nna nna anyị ha na-eri efi anyị ka anyị na-azụ efi. Ọwụ na nna nna anyị ha na-eri efi anyị kwesịrị na-azụ efi. Ọwụ na ya anaghị azụ ya, that means anaghị eri ya. Achụwa gị na efi Hausa, isi ebe ahụ gbapụta gbakpuo na indomirido. Achụ gị na indomirido, ịgbapụta gbana na shawarma. Mbọsị achụpụta ya shawarma kịta, amaghịzi m the next one ebe a ga-ana ana. Ịghọtago kịta ahụ shawarma ebe a nọ na ahụ shawarma. Ambasị ogene ka ị na-ekwuru ya Chicken Republic ni. A na Chicken Republic tantalizer. Ha na tantalizer. Ibu ha na-asa ị na-agba na tantalizer. Ọnwụ na ikutu asa, ọwụ tantalizer mana nwanne asa ha anakwa ha abịa. Asa ha anaghị abịa. Isi na bebi ka ebe ị nọ, ọsị anọ na side Ikeja. Ngwanụ chere m na tantalizer. Mana ịza iwe ndiri ị nọ ọfụma. Ọwụ na ọwụ tantalizer mana ịba na ịkpọ ya fon ege na ya epe gị. Ọ sị gị na mma ya si apụ na apụta. Ọ sị na nwanne nwaanyị sara edere nwa ya anya, ọ bụ oge white. Orie gị white ozugbo ozugbo. Mana ịgba ya tantalizer, ha ewu na ọkpọ Ifeọma, si Ifeọma ọwụ na 10 minutes time later ngị bịa na tantalizer na enwere m ugwu eji n'ọrụ dị. Ị ka na-ekwuzi gịnị ya nọdụ ebe ha na-akparị nkata ozugbo Ifeọma etie gba aga na-ekwu Ifeọma ewere oche. Ịmagono big man ikuturu asana isi weta kụziere Ifeọma chikiri nke iruze na ya dị na-ebe gịnị na ya enwere ike radị since nwa nwegị irebe ahịa o nwere ike were ego nke iretere 2 months ego gị ka na-eri gen ị nwetara na onye nza ya bịara ahịa a gị ka na-eri iruze na ya dị gị na iwe na dị gị ara gbachikwa ya ntị so ọ bịa ka ọ nọ kpọtara m life ihe na-agụ na ya life experience ọ ka esi eme na be anyị. Achụala tantalizer anyị na Chicken Republic. Ihe niile a na-ekwu onwekweghị nke bụ nri Chicken Republic. Iri ebe ahụ ose, ụdị ose nọ na detini ụdị ose nọ na detini iricha ya ị na-ana ichiri ike gị n'aka. And ị mara Nigeria enweghị ezigbo public toilet. Ị gaa na public toilet na be anyị bute gonorrhea. Ị gaa public toilet ebe ahụ nwanne ị na-ana ibu ọya na eziokwu. Then ka ezi ị ga-eji erisi ụdị ose anụnwa ebe ị mara that place enweghị ebe ị ga-anyụ detini ka ị ji wee risie ụdị ose a iricha iburu ike gị n'aka na na that place anaghị m eji ike nri na outside. Irisie nri na outside dị ị ga na-ajụ onwe gị nwere ọsa. Ị ga na-ajụ m nwere ọsa because ụdị ose ndị a na-eti ebe a na-ama m ka ha amụma eme ya ka ị nwee ike irifo ya erifo. Nwere ike ọ bụrụ na ya mma ndị a na-arụ ọrụ ebe ahụ nwere ike irifo detini nazie ha were eri ịma ndebe anyị igo ahịa na chọpụ ha jide chenji gị sị gị na chenji adịghị ị na ahịa ekeri dị ego ontiri ị gaa na chọpụ ịtọ emegiri sentịrị ma na ihe ahụ jọs ọnọmatin na ọbụghị by mistake. Life ka ihe a na-agwa unu ya life and direct.
So the best thing anyị ga-eme bụ otu anyị si ekwu ihe nwanne, anyị need a new way of life as a new generation. Nna agwa unu eziokwu, ịghọtago? New generation, Amadioha the foundation, Igbo the identity, ka anyị move unu, ịghọtago? This old city anyị ga-eme ya abandon, gaa na new city, live a life word of living, so that ka anyị nwee ike transfer memory to upcoming generation. Ọkwa na ọ bụghị ya, because today now life we live today, there is nothing, onwere ihe dị memory n'ime ya, onwere ihe, there is nothing today to talk about. Onwere. The only thing anyị ga-eme bụ we create a new life, because all these politicians now they will die. Ụmụ ha niile nọ n'ala bekee, ha niile from A to Z, ụmụ ha nọ n'ala bekee, ha agaghị, ụmụ their children will not come. Hapụ na ihe a ndị a na-akọ, we know how life work. Ha anaghị abata, Buhari nwụọ na nwa ya is not coming there. Ha yes ọbịa bụrụ oje na Abuja bụrụ director or bụrụ member of senate. Mgbe ọbụla our people dey ready, achụpụsị ha na that senate, chụpụ ha from there, ha agba ọsọ, because all those boys adịghị ready to come back there. Ọgụsị ya dị akwụkwọ na UK, enye certificate, ọ nweta ọrụ ebe a na-akwụ ya 1,500,000 pounds or so, because o ji certificate. Ọ gaghị abịa na Nigeria, mana abịa. All these politicians, 99.9 of their children nọ na bekee agụ akwụkwọ. So ọ bụrụ na ha abataghịzi, ihe unu ga-enwekwa bụ Rotimi Amaechi the second as a politicians. I say na fire to frying pan, fire to frying pan. So ọ bụrụ na ya akwadoghị onwe anyị kịta maka echi, anyị ga-akwado onwe anyị akwado tata maka echi. Ọ bụrụ na ịkwadoghị onwe gị, ihe ị ga-emekwa expect Rotimi Amaechi the second, because o nwere ike iche na nwanne ihe njikwa Rotimi Amaechi nwere ihe ị ga-enwezi mgbe ahụ Ibrahim Onyeka na-azakwa, ọ ga na-azakwa Ifeanyị Okonkwo, ma na Ibrahim Aliu uri ha chere Ifeanyị Okonkwo. Ibrahim Aliu ka ifuru, ọ bụghị Ifeanyị Okonkwo. But ụna amụ ha politics work na ihe ahụ game ka na-agba ebe. So the best thing bụ ka anyị ji n'oge chụba na ewu ojii before chi ejie, all one after the other. First of all, anyị ga-ebugodo ụzọ putugodo Amadioha desagodi na anyị zodozie ya okwu n'elu wereba, because you must ihe nwere ihe ebute n'ụlada nwe iche iri na ebute mbube, iche iri na ị ga-ebute mbube desa ijari mibute hilada keke yesari keke yesari panen iff nwere nkụ, enweghị nkụ na mmogori nwụrụtọ mmiri dị anyị ma ihe dịdị. Ị kwesịrị ịdị proud, we must be proud. Anyị emego, we have studied all these things, anyị emego investigation. O nwere too much ndị mmadụ na-ekwusi too much God. Why anyị ekwughị Abịama? Why anyị ekwughị ndị ọzọ God ndị ọzọ gasị? Because we have studied all these things. Amadera revelation came, then we investigate and know that I made a big mistake, very big one. Every generation must fight for the coming generation. Every generation fight. I will conquer blow. Fight to knowledge to establish a system. Anyị nwere system ndị na-achị hapụrụ anyị wee na. There is no system that they are living for us to go, and most of our parents akabago nka and they have no system. Just wepụ go to Nigeria now, what do we have left as ndị Igbo? Wepụ go to Nigeria as a system, what do we have left? Gịnị ka anyị nwere as ndị Igbo? Enweghị ihe anyị nwere. Enweghị ihe anyị nwere as ndị Igbo. Sọsọ ihe ji anyị ndụ na ụda sistem ụnụ amaghadị. Sọsọ sistem aha ji anyị ndụ. Wepụgodi the political
Nigerian politics na Igbo, the place collapse. Iwepụ Nigerian politics na Igbo today, in Igbo collapse because enweghị, there is no institution. Enweghị. But ụna amaghị na ya, ụna ịghọtaghị ya na. But for you all the way around, all the other way around. Ịghọtaghị na the only thing ji ndị Igbo today as one bụ that Nigeria. Enweghịzi ọzọ. Ụna enweghị tradition. You don't have no tradition. You have no culture. Because all those your custodians, them believe in a different gods. So how danger that thing until the institution you call the government disintegrate. You got another thing. Before the consequence and pains. Before the consequence and pains. Because each divide, if you want to divide a land, you must change their belief. Disintegration can happen. Once you change the belief, this place disintegrate. Before you come in with their God, you cannot come. Or is it possible? Because this thing will concentration of energy. It's possible. That is why they went to China. It's not possible. They went to Japan. It's not possible. They went to the north, Hausa land. It's not possible. They come to our land. It's possible. Why? Because we took this religion and everything is scattered. Because with science, you must disintegrate the god of the land first before you go in. If not, ogaha work. Simple. So until we reconstitute those gods, nothing will ever work. That's why they give you different gods to worship and because here will just confusion. Onwezi onye ma ebe the Trinity. Onye nke akwuru aja na ebe a, onye nke ekwuru aja enu, onye nke ekwuru abịama, onye nke ekwuru nka. Because ha ma na destiny will number. Ị ga-amagodi na enwere obodo a na-akpọ Abịa. Kedu ihe Abịa na-eme na abịama? All those things because ịma ha na distance will number. All number ka a na-ekwu maka ya. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. This is the same thing as God. Simple. So just to place them and worship them, that is not the case. You must worship the zero God. That is the only God that you can worship, which is balance. The only God worthy of worship is mind and balance. Not about you, because there is you and God. That is man and his shadow. That's why I na-ebutu to normal ka ndị mmadụ nwee ike ịghọta nwunye. Ya na-ekwu you and the shadow, because as above so below. As above so below. So once you worship anything apart from you and the shadow, it become idol. It's a worship of idol. Anything I want to worship abụghị you and your shadow, because you and the shadow. That is why ndị Igbo ji wee na-eti mmọnwụ. Onye nọ n'ime mmọnwụ na-afụ everybody anya kwụrụ, mana onye nọ n'iro amụghị onye kpụrụ mmọnwụ. Onye nọ n'iro amụghị onye kpụrụ mmọnwụ, mana onye mara mmọnwụ ma onye kpụrụ mmọnwụ. Ọsọ onye mara mmọnwụ ma onye kpụrụ mmọnwụ, mana onye na-amaghị mmọnwụ amụghị onye kpụrụ mmọnwụ, because ị maghị mmụọ, so ị maghị onye kpụrụ mmụọ. Ekpụ mmụọ ma onye moduru ya, who molded the body bụ onye kpụrụ mmụọ. Ịghọtago? So onye maa mmọnwụ o wee mara onye kpụrụ mmọnwụ. Ịghọtago? So onye amaghị mmọnwụ agaghị ama onye kpụrụ mmọnwụ. Simple as ABCD ụmụ. Ọsọ onye mara mmọnwụ wee kpụrụ mmọnwụ. So ịma ha amadi ọha ka ekwe nke ga-esi amakwara onye kpụrụ mmadụ. Ị gaghị amara onye kpụrụ mmụọ na ma ọ bụrụ na ịma ha amadi. So that is the case. That's why nna go no, ọ bụghị about competition about God or no God. No, it's not competition. Ihe a na-agwa gị bụ the simple thing mere Igbo land ji wee mebie and how we can restore it. Otu anyị ga-esi wee restore ya na ihe mere o ji wee mebie. Na-ekwe na ha bịara because Amadioha ahụ the one body and one God.
so they disintegrate it. Onweghekwe mgbe because ha chi ịma ha how something is been disintegrated, ha ga-acha na-elo gị to another wrong directions. That's otu esi wepụzie ụga tinyezie guard yo ya small thing unu eburu ya na-akpagharị not knowing that shadow dị important. That ụga ahụ iwepụrụ all the very very important, mmadụ nọkọta change his shadow tirozie shadow onye ọzọ. Nna nwanne shadow anaghị replicate onwe ya. Shadow, every man in this life have one shadow. Were shadow gị nye gị shadow onye ọzọ ebe ka ọ na-eme. To give somebody a different God is like giving you another shadow. How can somebody have another shadow? Or the possible? Or the possible na? Your shadow must be your shadow. But all you hide for today, somebody will come out to proudly defending somebody's shadow. All you hide for taa, all you hide na for today. Until we understand these things, nwanne nwe ebe anyị ji azụ eje. That's why you say na ụmụazị dị anyị mkpa. But ọ ka anyị nwego the base. When we have base, all those things are too much something. As long as ị mụrụ nwa ọfụ is virgin, and all ọ bụla ị program n'isi nwa ha ka ọ ga-amụto absolute truth. So it's not a difficult task. Don't let anyone anyị na-agba mmiri n'okwu na-achọ ndị okenye ndị anụ nwa anaghị amụ aka ekpe na nka. And ihe anyị ji ekwuri otu ahụ those people nọ n'ime ha because knowledge ndị mmadụ people are searching for knowledge. All those people aha ka anyị na-ekwuri, ọ bụghị na we are not trying to convince anybody. No, onweghị onye anyị na-convince, enwekwara anyị si akwere n'ihe anyị na-ekwu. No, those people who are looking for this message, ha nwa ka anyị na-edebere the voice for everybody. So all those ones ka anyị na-edebere the voice. So ndị aha na-achọ ya, all those ones ka anyị need then to establish this institution. Where's ụmụazị anyị? Then ụmụazị ha na-abịa after us. If not, forget history. Nwanne, forget history. No, imagination is creation, and until you manifest your imagination into creation, you will worship idol. Simple. Because if you worship motor, you want to buy a car, you worshiping idol. Because you have somebody's imagination turned to creation. You will see paper money as value. They grow the motor. Will say the motor will replace your own imagination as ogaranya. Will say that motor has somebody's imagination. That man no motor will stay forever and ever. Gahan was Citron. Every time, as long as Citron exists, that man has been deified as God. As long as Ericsson exists, as long as Apple exists. Today, as in the Igbo, innocent. Now I'm going to listen to her, but I'm going to put your money to a pussy now. Mamma innocent to half and do Igbo, what half Igbo? You got to go. Ericsson about half and the beke, Orchard, the half and the beke. A Nokia, the half and the bear. Masum guy in a marriage chapel motor, the wafa. Or the one a fine inco, or say I would cost our getting the Chukwode. Chukuma o ikosi Chukwu or so ofu ihe o choose ma ọ gba ya choose ọ rụkwa na ofu bekee ha. So because ndị ga worship ya ga-abụ ndị Igbo mgbe ọ ga-anwụzi those cars ma ọ bụwazi innocent now ndị mmadụ agaghị amazikwa na onye Igbo nwe ya. You got that? So that word as innocent na arụ moto na Nnewi man innocent ọ bụ Igbo sana ọ bụ Igbo. So all the honor gazikwere ndị sensin ọnụ aha ya agaziri anyị nwa bụkwa ndị Igbo. So ọ ga-aka mma ka ndị ọsọsọ ya wụ ihe mma onye Igbo na-arụ today dị popular na-ede afa ya tatinosinka ihe ndị ọcha na-arụ buru ibu. All those things give them, all those things ka ụmụ gị eme afụ. I believe na ndị ọcha ma ihe. So onweghị ihe ụmụ anyị na-eme anyị fụ ha na-eme ha afụ
ha believe na ndị ojii ma ihe enwebeghị ihe ọ fụrụ edere afa onye ojii plen ma moto ma machine edere afa onye Igbo si na Ifeanyị machine a na-akpọ ya Ifeanyị ifugo Ifeanyị machine onye ka ọ na-agba mba only ofu moto nwa na anyị nwere enwe edekwa ya innocent. So nwatakịrị pere mpe agaghị amadị na onye Igbo nwere sef. So all those things anyị kwesịrị ịma without this thing our children cannot believe that na ha nwere ability to do something great because enweghị na aspiration. There is nothing they aspire. Enwere onye ha na-eme aspire because you must when life is aspiration you nwere onye ị ga na-enwe ma ị chọrọ ịdịka ya. Mana nke a na ụmụaka anyị our children nothing nwere ihe na-eme ha inspire. They have no inspiration. Sọsọ ihe ha na-afụ bụ sadness. That's why they commit suicide because nwere ihe na-emotivate ha na there is no future, no hope, nothing. Nwere hope, nwere dị ụzọ ọ ga-esi wee kpata ego. Ọ chọrọ ịkpata ego but nwere ka ọ ga-esi akpata ego. There is no basics. Ọ na Lagos ọ gbahapụ ya ọrịa pure water ọ gbagha go solo. So nwere mgbe mbụ ndị Igbo na-agba bọị oje nkịta anaghị agbazi bọị. Only few na majority anaghị agbazi bọị because ọ gbachaa bọị ọ gaghị ejikwa n'ego. Ndị ọgọ na-eji ego abịa ịga n'ime ahịa na ga-etufe nwa bọị. Ọ na-azụ ahịa with 20 million naira o jere arụ nọ na village ụlọ 10 million. Ọ ma ha na ego agwụ. Ịkpọsara ahịa with 6 million ijere arụ nọ na 10 million na village. Ego gị ga-agwụ na ịnụ nwaanyị igbu ehi 5. Ọ bụrụ oge ego egwu bụ ụta ga-esi eme something ụmụ ibe ya enweghị guideline na-ebi ndụ ga ebidoro gị ahịa small mara ihe na-eme ojere ụgbọrọ na village nwa nwaanyị ọ bụrụ oge ga-egwu. Ndị niile ha nwere ego n'ala Igbo ha anwụsịa na diamond enweghị ego ha adịzi. Ego ha agwụ na nke nwa ego enwuo nke nwa ego enwuo nke nwa ego enwuo anaghị agbazi bọị. Enwezighị ka ụmụazị si ehe ukuzi up to become life. Mgbe mbụ a na-agba bọị eduo ya onwe ego kịta na-awụzi oshi ama because mgbe ahụ this is structure pụrụ ụmụazị because nwatakịrị ọbụla na-eto eto nwere desire and the worst thing bụ na ọwụzie na onweghịzi a structured life or kanjọ because onweghị control desire out of control. That is where oshi na ama ji wee bịa. Ịtọrọ mmadụ n'ala Igbo bụ arụ is one of the commandment. Atọkwana mmadụ izu ochi iwe ihe mmadụ na-abụ nke gị arụ. Nkuchi nwaanyị mmadụ arụ. Those things will si arụ n'ala Igbo mana kịta ka obi na onye ochiri ogbu na ọma ha ịka ma hore epuo mmụọ epuo nwa nnukwu unu sef hore epuo. Ọnwụ na anaghị eme datin n'ala Igbo ndị Fulani agaghị eme nwe ndị Fulani mee na anaghị ha nwụ. Ndị Fulani be na anị anyị repuo woman na farm dị Fulani aha ga-anwụ bata ụnụ nwa na-eme detin ndị ochi bụ ndị Igbo ebreki ene dị lọ. Ịgazi ebe mmadụ fụ asa mara mma ịhapụzi ochie na-ezo rụraba ya. So anyị nwaji aka anyị teruo obodo anyị. Ego is not the issue. Na-agụ ndetini o possess. Yeah, o possess. What about money is possess. When I possess somebody to explode, is possess. Because iji izu ego ana kedu ihe ego ana nwere ime wetata nwaanyị anyị nara. Kedu ihe ego aha kedu ihe ochie a nwere ime with these things. Ịtọrọ mmadụ i nwere farm. These people nwere ana na village, hectares of land. Ọkọghị ugbo dị ọtọrọ mmadụ enye ya 5 million nke mbụ. Enyere nke mbụ ọtọrọ onye nke abụọ enye ya nke ọzọ. Nna nwanne ugbo ne ka ya atọzikwana ya how many times until o megide ya ha ejide ya ọsọ na Chukwu akpọ ya ọkụ ọsọ Ekwensu nwere ya na ihe mere eme o si na his ancestor wee bịa o si ebe nwe otu ego ọ tụtara atọ ka o ji wejere rụọ mansion. Ịtọtara mmadụ enye ga eji wejere rụọ mansion. Nna ahụ gịnị ka ndị a na-eri? So ị nwere hope na ị ga-atọkwa ọzọ. Ị nwere hope so wa dị tọba
mbọsị niile bụ nke onye chọkwu mbọsị bụ nke nwụ nọ dadị gị ga-ama na ndị obodo aha isi adịghị ha mma dadị akpara gị aka dadị gị ga-agba ndị amụ ọkụkọ na streeti anya eto gị odoge a na-aba ara na place ahụ obere ihe ọ kara gị mma na ijiri nnọọ nwayọọ baa na ndozi ọdịnala Igbo baa na nsọ ala setie a future for yourself setie a future because ihe anyị bịara ebe a to build a future ihe anyị bịara to create a future kara gị mma o nwere onye na-amara ihe bụ ihe ọjọọ pụtụ asị na nkịta niile na-eri nsị mana onye isi ya bụrụ n'ọnụ akpọ ya ori nsị nkịta niile na-eri nsị mana onye isi ya bụrụ ya n'ọnụ ọrụ ori nsị so ọ kara gị mma na ịhapụrụ ihe fee n'abalị ọ bụrụ anwụnta jebara onwe gị uru ịbara onwe gị uru maka na ofu mbọsị niile bụ nke onye ori ofu mbọsị bụ nke onye nwe ụlọ so ọ kara gị mma asị na oyim agwụgọ m gị na oyim aka m ịgwa gị na-enwere ihe dị iche n'ime ya oyim agwụgọ m gị na oyim aka m ịgwa gị enwere ihe dị iche n'ime ya nwa bụ ndị ndozi ọdịnala we are here to save you nyebere ebe a ịkpọpụta gị because somebody must bring you out from those nonsense somebody must call your attention somebody must ọ dị normal nwere ike ị na-eme out of ignorance but now abịago Amadioha is the foundation onye ọbụla mekwere that kind of thing Amadioha ga-agbakwa ya ụta ọ ga-agbakwa gị ụta because ọ da-adịgide o nwekwu ihe na-adịgide n'ụwa ahụ ihe ọ bụla ị na-eme n'ụwa nwere repercussion ma ihe ọma ma ihe ọjọọ ha niile nwere pay ihe ọma ma ihe ọjọọ ha niile nwere pay life is our balance so ka onye na-eme ya mara onwe ya o ji ncha asa arụ mara onwe ya sọsọ ihe anyị nwa na-ekwu ebe a bụ na anyị chọrọ ile a foundation of future na be anyị based on agriculture science and technology and a way of life that will keep us one as a people as our ancestors a way of life ga-keep anyị one as a people ihe anyị need this generation ga-anwụkwa they will die ha ga-anwụ kedu ihe fọrọ anyị enweghị obodo na-enweghị kasị ekpere chi enweghị obodo na-enweghị so anyị adịghị ndị iberibe anyị obodo niile nwere ya because that thing will only thing ọ na-amara m ka esi eme sayensị you don't know what is science egwuo na ọnụ akara ha ekwuo na ọnụ ha akara ha mara ihe bụ sayensị ha mara ihe bụ sayensị ha ma na sayensị a na-ekwu all this thing ka a na-ekwu maka ya how do you combine energy in science how this is chemistry is about chemistry how this energy work with each other this thing a na-ekwu ihe anyị na-ekwu Amadioha is nothing but chemistry tested in laboratory and be proven right. Just some people no kara akụja ya mmanụ akụghịrị ọ bụrụ about ịkụja ya mmanụ akụghịrị ya out of ignorance and stupidity and na that place ignorant and stupidity nwere ihe na-eme dị and enweghị ihe ị ga-emenwu dị nwere ihe makwa anyị na-eme dị simple na-akụja ya mma ka ị na-akụ dị so ihe anyị bere ebe ikwu the way forward anyị ga-enwerịrị ụzọ ihe ịta science and technology agriculture because na-ekwu maka hospital or hub all those things are agriculture your food will decide your health nothing more nothing less and your religion decide your behavior nothing more nothing less so see here there is only three in life na akara aka ga anyị ga-afụ no m dị ebe a m anụ ma ịtọ n'ụtọ ụrụ 3 m 3 that is extraction, purify and unify. Simple. 1 2 3. If you times 3 by 2 negative 6, 3 by 3 or negative 9. Nothing more, nothing else. And you must put this 3 first. Any buya in age. As if an energy, frequency and vibration was a more put that one. You got to go. Onweghị ka ị ga-esi eme ihe ọbụla n'ụwa without destiny. You can never have a place on earth
that destiny. And if you take somebody's religion, you will fool. If you take somebody's religion, you highest fool enwere n'ụwa nwere ihe. Because religion governs the mind. So you want somebody to govern your mind? So you want somebody to govern your mind like government? Ị chọrọ ka somebody na govern your mind. You have to govern your mind. So that religion is foundation, a big stand. Where you stand, a big stand ka na-ekwu maka ya. Asị na ọkụkọba anụmanụ oje n'ukwu isi ị na ha afọ ya. Asị na efi na-enweghị ọdụdụ chi na-achụrụ ejiji ị na ha anụ ya. Efi na-enweghị ọdụdụ chi na-achụrụ ejiji ị na ha anụbeghị bifo. Jesus is Lord. I am the lion. Lion is self. Lion of Israel. Na ụmụ ibe ka anyị jezuo n'ike ọ ga-adị n'leta. Lion is self. Jesus Christ lion. Ya jikwa na-ekwu ihe ọkwa ebere na-emere ndị isi ojii eziokwu. Imekwana ihere ga-bido ọbụ na enwere ebe m kwuru maka Jizọs na vidio mfụ ha na-edelete ya. Enwere mgbe m bụ onye ụwa nwere ike ma ha m na m ekwu onye mana mma anwa fụgo aka across ebe m kwuru maka Jizọs publicly, I will delete it. Ọ na-eme ihere na ala bekee here isi na-asị ka anyị jeje mee experiment, ka anyị meet somebody, the person ajụọ m what is my belief, nsị a nsọ ala, ọ jụọ onye nke ọzọ onye hasịa Christian, ka anyị mara onye ọ ga-erepiti ịjụ ajụjụ again. Ọ bụ ọbụghị onye ọ ga-ajụ kedu ihe nsọ ala ọ bụghị, because n'ime obi ọ ma na igbe fu onye nwere ike onye ha agwago ọ gasị onye amara ihe ọmụnwa ka ọ ga-achọ ka ọ mara onye mbụ ọ bụghị. Ọ ga-ajụba m kedu ihe bụ dati ntọala isi aka God isi Amadioha, ọ ga-ajụba gị ka ịba Amadioha, ọ ga-adị curious to know. But nke nwa na nweghị isi iwu Christian, iwu Catholic, ọ iwu Siemens, ọ iwu nke nwa ọ dịghị interested ime onye iwu because ọ mana ihe na-aka nonsense. Ọ mana enweghị mgbe onye Afrịka ka mbie Christian, he knows it. Na iwu just emugwu erideri, ọ mana iwu mugwu erideri na enweghị mgbe ị ga-anwụ because always government, always structure for government, a structure of government to govern the mind. He knows it. So nweghị mgbe ọ mana datin na-akọ nonsense, ọ dịghị interested n'ihe anyị na-akọ. So na ihe mụnwa na-akọ Amadioha ka ọ dị interested ka ebe Amadioha ebe ahụ ka ọ chọrọ. Ọ ihe ọ chọrọ ịma bụ datin nonsense na-akọ. Ịchọ try ya ka if you want, let's go and try it. Jere were microphone pụọ ime ahịa n'ala bekee, Western America, anywhere. Ịghọtago, kpọọ mmadụ na-abụ jụọ ha sịa what is your belief Amadioha, jụọ onye nke ọzọ ọ sịa God. Onye a ga-ajụ kedu ihe Amadioha onye kwuru Amadioha nwe onye kwuru God, because onye ha jụrụ ga ajụjụ aha mana God wee English and ọ mana nga nwe victim of colonization. So ọ mana ụmụ ebe isi abịa, ọ mana ị na-abịa as a conquered mind na ichekwa na ikwuo the God inweta favor from him. You got to go so that it's na gịnị ya na worship one God, so you have favor like all the ndị this in the buying guys Arab country. Ejụọ ha afa ha si ha Muhammad or Mustafa onye Igbo, ejụọ ya religion say Islam. So ọ na-eme datin ka ọ nweta favor from that Islamic man, mana ọ ha Islamic man na-akpọ ya fool. This man wee fool. Ọ sị ya bụ onye Islam, ọkwa emego okongwe me ifeanyị oke afọ ya bụ Muhammad. But enwere ike ha mee ya intentionally because they need favor in true na the government na the place anyway. But nke a na-ekwuzi na Western world, you got to go. You need any reason why to say when any oppression here, you need the reason. But you go not chọrọ ịgba treasure, ịbụrụ chọrọ ịgba treasure, chọrọ ịgba treasure. God, I'm a Christian. Whatever, what do you have to ask him? To Christian? Here, it's Christian. Christian. I didn't go a Christian. Or say Muslim. Say no, I didn't go a Muslim. Or say and then what? Okay, he was it. You Muslim, Christian. Oh, so also Christian and Muslim was in one. Can they beke? Muslim beke, Christian beke. I want come. So I am here right to talk or simba. I will conquer the people.
anyị enweghị religion. Nsị a ka onye gwara gị? How do you know that? Anyị nwere religion nsọ ala ọsị m nke nsọ Holy of Holies. We worship Amadioha. Gịnị bụ Amadioha? Ịkọ ọbara ya lekwa anya ihe na aka ụkwa ihe nwere Amadioha na be anyị. Worship the God of universe. Universe is what? It's mind. Then Amadioha is the mind of the world. It's the mind of the people. So our God rules everywhere. So bụrụ ihe na-akọ nonsense na-akọ gari nakọta nọ na-abịa worship foreign god n'ebe economy. Child, we don't worship foreign god. You don't live. You see if you worship Arab god, you are a slave. I said to him, see, osimokwu eziokwu. He said yes. Why should you worship a foreign god? If you are one of these thousands of millions cells moving, you are just like a cells. You are a cell. So how can you leave your territory to go to somebody's territory? Na nonsense. So if there's something man onye ama ihe, yes, there is no onwere ihe a na-akpọ impossible. They did it for a purpose, just to break into your territory, to take whatever you want. Simple. But all this surprise na onye ochi bịa zuo ochi na ị ga na-achọ ka iwe ndị ihu mmụọ sị gị bịa na nsogbu ihu narị. Ị na-asị amụma ndị ochi anago na ọsọ gịnị o nwere ike ha ka na outside ebe ahụ 10 years aga 100 years aga na mmanya ka na-asị anyị nwata kpujuru ihu naanị ichi iwerite ihu asị gị kpuru ihu naanị na ndị aka nọ ya. Ndị ochie anago na ndị ochie anọzighị na ndị bekee alagosi nsi ụnyaahụ bekee anago ha anọzighị ịkachi na-ekwu ọsị gị so Jizọs ịzazị ka Jizọs eso n'ihe a na-eme so unu na-eme ihe Jizọs adịghị ya isi ya mba sai arụ eme nwa arapụta mmadụ so Jizọs eso n'ihe unu na-eme si ya mba mọbi oso hai ọzi arụ eme ụlọ nzi rapụta mmadụ ndị ọcha anagosi nsi o ndị ọcha anagosi nsi ndị aghọta ya na-akọ otego ndị ọcha na-asa ebu mma anyị ka nọ dị anyị mma anyị kechekwara ndị ọcha nọ dị ọcha na ndị aka nọ na mgbago ọcha ha jere aka nọ na ụdị ụjọ dị tedị gọnyere ha n'ahụ acha na ndị a nọ sọmwe ya dị ọkụ mmụọ ụjọ ọkụ mmụọ agwa ha na ha ga-eji ọkụ mmụọ. Somebody will fire service as a profession. Somebody will fire service as a profession. A na-agwa ya maka ọkụ mmụọ. Somebody will fire service ka ihe na-akọ iru ebe ahụ ịgbanyụọ the place na ime invent extinguisher fire extinguisher were emenyụọ dị ọkụ. N'Afrịka anyị na-ahapụ Afrịka na-agbapụta na desert na-aga ala bekee. Na bekee na-achọgharị ebe e nwere ana na that weather, that kind weather na Afrịka ka ha ga ruo paradise. They will pay anything for the weather and the kind of minerals we have. Ha ga-akwụ anything to have the land. Anyị kwesịrị ịdị extra careful because the land is not easy to get on earth, my people. Not easy. And adịghị easy to get, talk less of a combined race with land. Not easy, my people. Anyị kwesịrị ịdị extra careful. No external God, no external belief. Never. Nwanne ka anyị sọba n'isi, the angel must come. Amadioha must reveal itself to us if we obey and stay. If we are humble, nna nwanne, there is no how. You can never abandon us. All the better na anyị bụ ignorant than na anyị soro these people. Nwanne, no way. And they are Amabiago. Amadioha is here already. So here I need now to begin to implement all these things one after the other, small. Ebe onye ọsọ ruru onye ije n'elu. Ebe onye ọsọ ruru onye ije n'elu. Kedu ihe anyị na-emere onwe anyị by force to worship these people's God? Why? Ị ga-afụ ndị mmadụ, they are proudly, ị ga na inside their heart, they are useless. A na-aba na public with somebody's religion as if nọ mgbe ekele ya. Ị ka na-ekwu okwu otu oge Bible.
We have thousands of quotations here in our own book, but I know why I don't quote them. Because you don't put cart before the horse. Ha na-adị proud to quote you want to pay tithe okwoturu mebod na akwụkwọ. This man aghọta ihe a na-akọ odoge anya. Ihe a na-agwa ya bụ na nya nwe na onwe ya will be judged. That is judgment day ka a na-agwa ya about you have to pay for what you have done. All the ọrụ ugbo ọ maghị ọrụ ugbo bụ life ị na-ebi na ndụ ị na-ebi na ọrụ ugbo. After that i were 10% ị rụtara n'ọrụ ahụ jekwuo tithe. Ihe a na-agwa gị bụ na on the 10th ịgasịa 9 will balance, then 10 na a ga-agwọ gị ịba because 1 and 0 off and on you need to be crushed. Ọ maghakwa ihe a na-akọ. This man ama ha na ihe a na-agwa ya dị, ọ na-achọ ego nye tithe tinye ya the tithe, enyesi ya the tithe he will see later. Tinye ya the tithe, let him give him the money, he will have the money and later he will cry. Oruzie echi na this person na-aba na-ebe akwa si na enwe ihe ọ na-eme na-aga aga, igwe ya lekwe ọ gaghị ekwe. He will not believe. N'ọwụ ngwa the same person aha ndị a na-ebe akwa na-enwe ihe na-agara ha ọfụma. Ị na-agwa ya n'ọnya today now all na these people now if they can go to yesterday, somebody else is telling them the same thing yesterday. Ha ekweghị. Today now they are come ha bịakwa here again, they are back to serve their prison sentence. Ịgwa ha si ha you are serving a prison sentence, o chere na asịrị ya asị ọ ga-anwụkwa the next life. Onye ọbịakwa again here complain ọbịakwa na-enwe ihe family enwe ihe na-aga enwe ihe na-eme na-aga aga. Nwanne di ya ama ọ na-ele gị is within all the whole memory ya is the memory is the mind. So when ihe na-eme ọ na-amaghị because nyama na onwe the mind iji eche uche. So kedu ihe na-akọ? What are you talking about? Iji just meji ihe chọrọ gị nnọọ na ọnwụ na odota eche eche. That means mbịa bụ na ebukọrọ m everything nabara onwe m na once m nwere more bullet nwe more bullet I come there I scatter mgbasi everybody mbụrụ ihe niile. Don't you know? So ọnwụ na life si ụta ahụ isi eche uche were arụ ọrụ. Ị ga-afụ mkpụrụ osisi, ị ga-afụ mmiri ka ọ kewara onwe mmiri na one side and na one side. Na ụmụ anụmanụ anya na nnụnụ anya ka ebe nnụnụ ji wee asị na ihe ọbụla na anaghị agba ọsọ na-efe efe. Ihe ọbụla na anaghị agba ọsọ na-efe efe, nnụnụ na-agba ọsọ ọ na-efe efe, and ihe ọbụla na anaghị efe efe na-agba ọsọ ọ ga-enwerịrị way to escape, ọ ga-enwerịrị escape route. So ọwụ na nature si ụta ahụ n'uche eche nwanne n'ụtụtụ anwụ apụtara onwe ya anyanwụ nọkwa dị ọnwa nọ dị gaghị afụ ya. Anyanwụ na pụtara ọnwa anọ dị mana ị gaghị afụ dị ọnwa because why? Anyanwụ oge ọ pụtara onwe chara onwe ọchasị ọnaba ọnwa apụtara onwe kpakpando apụta na-enegharị anya. Mana ndị be anyị mba life nwere process. So onweghị ihe i mere n'ụwa whether you believe or you not believe, that is your own cup of tea. You must be judged. Your judgment day must come whether you believe maka ndị believe na ndị believe because if you atheist na-akwa ozu will believe religion. Ịmaghị ịwa atheist na-anụ nwaanyị na-eme wedding mana court is based on judicial system of government which is religion. So ma ị chọrọ imewe atheism bụ atheist nwanne ya just a word created. Ihe a na-ekwu bụ na atheism bụ those who believe in Amadioha. Simple. Because they believe in a universal God, not one bekee God. What they are trying to say tell you in another sense. Period. So as long as ị na-akwa ozu ị na-anụ nwaanyị nwanne ikwere na ihe otu kwuru life and direct ka na-agwa gị. So but the worst thing is don't believe in all this external God. That is the evil sin a na-ekwu maka ya. Asị na igwe bụ ike. So ọ dị ka nrụrụ assemblies of God ngwa ọrụ grace of God. The worst thing is na ha bịa mechaa this thing na Africa wetekwe the church, wetekwe disintegration of church, disintegration of church. Inside church enweziri assemblies grace of God
abịazie mee na ndị agha azịkwanụ within themselves. Nna ka ụdị, why can we buy this nonsense, man? Why do we buy this rubbish? Ka ụdị nonsense bịa. Assemblies of God, grace of God, chorobi na ncharavi, nke nwa joy ministry, mmụọ ọka nke nwa nna nwanne. Since m bịara Spain, sọsọ ihe nna afụ ebe a bụ Catholic Church ọ mkpụrụ mmadụ ise Jehovah Witness, mkpụrụ mmadụ ise Jehovah Witness na-enweghị onye na-enye ha attention. Finish. Na streeti ọbụla nọ n'ala Igbo nwere church. Every street ọ na-eweta ha n'aka na in the morning, in the morning, in the morning, in the morning I will rise and praise the Lord. Good morning Jesus, good morning all. Nsogbu adị, ikenere Jizọs n'ala Amadioha. The next thing ọ sị gị ancestral land, ka nnukwu ka ancestral land ahụ n'ọnụ again. Nye ọbụla na-aba ndụ ancestral spirit na akụkụ gị, si ya biko gwara gwogwo gị ịba ndụ cha bụrụkwa ngwogwo si abụọ. Ịba ndụ si ya gwara ngwongwo gị, because ị gaghị na-aba ndụ this person iji anị ya. Ọ ya wetara dị anị, them fought for the land, the tooth and nail. Otu a ndị ugwu si ya akụsa awere anị. That is how you get land. Ịgba gị ị ga-emenwu datin, ị ga-emenwu ya hitman taa. Ị gaghị emenwu ya, ị ga-emenwu datin, ị gaghị emenwu ya. This is how you get land, my brother. Enweghị otu ọzọ jenweta anị. Ịbịa na ipesa asị izie, that is the only way. Enweghị otu ọzọ, because an eme dry and na dry ya dry. Otu a desert ya si eme na, this is normal thing. Oh, na in the next 100 years enwere ike ebe anyị bi today now aghọọ na desert, another island we raise from another place. People will still migrate there. People na-emove world na-emove na shift. Inweta anyị adịghị easy. Although the hardest thing on earth to have a unified people on a certain place, territory. Ndị ojii is blessed with these things, but only thing ndị ojii lack how to break their mind away from nonsense. How to say no to nonsense. Say no to nonsense. Even within nonsense, they still buy into nonsense. If they buy into nonsense within, imagine external nonsense. Nke etere mmanụ na pancake, imagine it. Imagine na ndị buy gara eburu nonsense say na nna ha mere. If they cannot reason and understand that na nna gị was drunk trying to ya na agwa gị bụ nkịta ngị kpuchie ya akwa ya, ọ bụ ọtọ ngị kpuchie ya akwa ya, ọ bụghị na ha amaghị ihe ha mere that then keep information. But ịbịazi na-ete ya ure, nna gị ṅụrụ mmanya, ịkpọ ndị mmadụ ka ha bịa fụrụ nna gị ṅụrụ mmanya na-egbu ya. Ọ ihe ị na-eme datin na ihe ị na-eme datin ị na-eme bụ na ị na-akpọ ndị mmadụ ha bịa na your nakedness of your father na your father is drunk. Ọ ga-agwụ gị ezigbo ịba, ọ gaghị agbaghara gị njọ gị because arụ ka ị mere. Yes, because ihe o mere because nature is dangerous ma ọ bụrụ na ị were those information. So o tinye in veil so that ka mmadụ gara ịtọchi dangerous energy ka ọ gara imerụ ha ahụ. Ibezi na-etezi ure, ọ ihe na-ete ya ure na gbazi ndị mmadụ si ya nwanne pụtanụ ka anyị gbaa n'izu mee ka ihe ga-esi adịrị anyị mma. Mba, gịnị ka ị na-akọ n'ihe a? Gịnị ka nke ndị ga na-akọ n'ihe a sef? Mba, ihe anyị na-akọ n'udo dị nwanne. Anyị jee mee na ihe ọzọ dị anyị ya taịm agaba na ihe ọzọ a ga-eme ya dịrị na mma ụmụ ibe ka anyị jee eme ihe ọzọ biko nwanne ọ ndị ka ha nwụrụ. Ebe ọbụla ndị ojii bụ na nwanne, ebe ọbụla ndị ojii bi obi ezi Igbo, ebe ọbụla ndị ojii bi ọ ka esi eme. Ị gaa na American black community, ọsọ chọọchị ka arụchikọrọ ebe niile. Ị gaa na white community, ị gaghị afụ anything go church. Ị gaa na black community, everywhere church eju, everywhere
church. No single one ọkwa African church, pastor black people church, black church ruo ebe ahụ asị Jizọs asị ha ọkwụrụ nwa na-asị na they took away our language, they took away our this, they took away our that. But why did you hold Jesus now? Why don't you also fight to with the name Jesus as well? Then took your name, then change your name. Jesus nko. Why don't you reject that? Reject it as well now. Eso onye gị. Then took everything in Africa, then took it. Why don't you give them back Jesus? Eso onye ha were nyere gị. Eso na. So if you want to give them all. You can't criticize ha na the other side. Debe Jesus. Ewu hypocrisy. If you want to criticize them, you criticize them all, not by half. Enwekwa onye ntị eje n'ụka. Ị na-agwa unu bụ na otu unu si wee nwee ụka 1 million in one place adịghị mma. Anyị nwa na onwe anyị bụ only Amadioha ka anyị nwere. Anyị enweghị chọọchị na abụ Amadioha, and ụlọ nsọ ala anyị ka anyị na-eme. Ụlọ nsọ ala nsọ ka anyị na-eme, nsọ ala simple. Ịghọtago? Nwere ihe ọzọ anyị na-eme ebe a, and anyị ma ndị dụnyere anyị ọrụ n'ode maka na ịma mmọnwụ mara eburu mmọnwụ. Ịghọtago? O nwere mmọnwụ mfụ na Facebook, mmọnwụ ha atọka ihe na-egedata mgbe every day by day. Ụmụ Igbo kwadoro na mma